Oh no no, anani abachi. Akwadro. Akwadro foul. Hey, you na bottle fuel. Gini biya, ego akunyete ni. That ye ndị na-agba ọsọ. Bịa n'anya ọ bụ na ikunu ji agba ọsọ n'igwe agwụgo m unu agwa m ka m mechie this church. Kekunu ya esi bịa nyete 800 naira ego one ka ị na-ele a liter of fuel. Kedu wet phone a? Oh, ihe nchọ bụ mpụta mgbata lulu fuel every day. Unu abịa charge ya phone n'ụlọ ụka. Achọrọzi m ụdị ife afọ ọ bụ na ị chọrọ ị na-abịa ụka m. Ụka adịla tata. No Sunday service today. Ka ihe ka m oke ngwa bịa wọchigodu udego enye unu nye gafulu udu jen anyị na-adị n'asụ gafulu udu jen anyị mkpọkwa ya negodo anya ifu jen a afụbeghị jen ka jen anwụ fuel ona ka jen a si anwụ fuel ona 1 liter ka anyị ga na-asụzi tata azin 1 liter ka anyị ga na-agbazi ọ bụ na unu adịbe serious ka sọchụ na-agwa m ọkwa adịrọ Kaya na din alachasisi milk a. Ọgbọkọ mụ. Ntabizi m na-eko milk anọ na. How many times you go milk this week? Amakọ mụ tabizi m na-eko milk. Taa ka m na-aṅụ tii. Ọ bụ na gị ji ego ya ege ya, unu eso na-aṅụ milk anọ na. Eziokwu ntabizi m na-eko milk. Ike ya bute mi a na room, mmadụ ejesi na milk a. Na Sunday service, o nwere ebe ọkụ dị. Ọ bụrụ 800 ka unu nyete, ike ọ bụ na ike ọsọ n'igwe agwụgwụ. Agbanya m eje na ebe a. Ọ gị nwa bụ je, unu amara na unyi agba ije before m bịa. Mmadụ etinyesila fonu ebe a nụ, ebe a bụla ebe a na-achaji fonu. And ụmụ nwoke agwago m unu, lapụ na ụmụ nwaanyị chọọchị m. Ọ bụrụ ụmụ nwaanyị bịasịa chọọchị. Onye ọbụla fonu ya dị. Obere fonu ma ọkwa na-adịghị ya. Ilu isi na-adị gị na nsị ya bịa n'ụlọ bịa were ya. I'm sorry to say, onye ọbụla bịa bụ ụka na Sunday bute 2 liters of fuel. Ọ bụrụ na ekpere for anointing were ego m na-agba fuel. Ahụ eme ka eme. Ọgụ ndị ege.